Anyway, I have nothing to say. For now, all I can say is that I've heard what some people is talking about Onye Eze. But the proverb I want to leave against you is that Madada Bala Toria, Madada Gualara Toria. People may think that everything is a topic. Everything is a topic. I will not call anybody's name. So that if you are calling my name and insulting me, even insulting my family, you are digging your own grave. I know since I talk about this offer, I'm an ambo na mbia kwuo maka offer na arụ amamfo ndị filu na ha bụ fake. Ụfọdụ na-asị na ha mara ebe nkwa akwụ mana ha nwa na onwe fa mara ebe fakwu. Fa gọọlụ ndị dibịa, fa gọọlụ ndị ụka, ebe ọ bụ na ego jelu fa na-eje. Like I said before, is when ndị mgbafa speak against me, kwukene maka m, mana the way speak against me abụrụ ka Igbo ma allegation. Speak against me abụrụ ka ịkọ ife na-emere ma ife na-emere. You can talk anything. Man, ibute my family. Ana man ife somebody who ma porafa. Ko ya bo mu na egbu nwa nketa. Ka ya resi no ife na eme mmadu si ebe no. Somebody say na onye waka natara ike. I will not mention anybody's name. Somebody say no when no for one agwolo mo ogwu. Ama akwa mu no ogwo ka akwuli we kwuo nonsense ya ka just na-akọ eso ọnụ ya na-akọ eso ọnụ ife ju gị n'ọnụ ya na-akọ ka ọ bụ ogwo ka akwụ gị. I don't know and I don't want to know. Kama enwere level mmadụ ya eluo ọ na-akọ nonsense ọ na-echeki ihe ọ na-akọ echeki. Number 2, enwere somebody say na-achọ maachụ na club. Which club ka achọ maachụ? If you give out na Facebook, if I na Facebook, somebody saw no jelly ede. Senior namubu Onye Eze ama kwukwara na Facebook. Anyway, I want to keep in a mere book imegide mock echu mock or game and chu makamade marenji. Ndi ya chu bu ndi na marenji. You want to keep na mo Onye Eze na Facebook. Iburu m ụzọ na nwere onye m echi ebe aka m ekwudebiye. Ọ bụrụ ụgwọ ka akwụ gị iwe kwuo ụdị okwu a ọkwa ya bụ na echi niile akpụrụ onye akpochie. Ụfọdụ ndị Igbo asị na onye nwa dị njọ na onye nwa dị njọ. Ịsọ ọnụ na Facebook na-eli nsị amarọ na ndị big people gị na fa na aya na-agbakwa ya okwu. Ịsọ ọnụ na Facebook si mmadụ na ọya anara na ọma nkwụkwara na Facebook. Number 2, Epic is in those points. Onwe onye bịa fụkpọrọ mmadụ kịta asị yes mana mmadụ ya eji ọnụ ya kọba kọfee na-akọ nonsense in the name of ọ na-achọ traffic. Ijiri n'ije eri ji elie de si na Onye Eze amakwara ya ụkwara na Facebook. Butekwuo my family even na Facebook. Si na onye nwa na ndị nwa abụfa na-agwọrọ m ọgwụ na-eli facho m na club. Mmadụ so ọnụ na-akọ nonsense ma onwe ezo ma reply anything na Facebook wa. Ife so onye ya na-egbuka ma onye kwute ọ dịrị ya. 2022 na kedu no kansa bandalo mụnwa ji aka m wepụ. Even some people so wepụ. Kedu onye si na ya achọ m? Kedu onye dị ba achọrọ m bụ Onye Eze? Mmadụ chọọ m bụ Onye Eze. Keta ka mma na ife niile na-ekwu na Facebook abasị.
Yes, kita ka mmari no nkoko eri ka na ko eri. Mua ka mmadu se na acho mu na club. Which club? Ka acho mu nwa. Ka acho mu bu onye eze ibiri bo gada. Oburu ogwo ka akwụrụ ụnụ ife a bịa na akọ yeli. Continue ụnụ na akọ. Obozikwa na ogi nwa ya akpọta ndị ya abịazigba m egbe ka ha wee tụrụ anyị ya. Okwu ọnụ niile afọ makwa na mmadụ amama mgbe o ji ọnụ ya wee commit. Esi na ya abịa nwa m na ha ya abịa nwa m ka ama na m agbu odechi. Thank you. Ị mara amara na ọba agụrụ akwụkwọ na-eme ndị Igbo ụfọdụ ndị be anyị. Amara m na ọba ala ego maakị ya na Facebook. Iwu abụ na maakị ya akwụ mmadụ nche ụgwọ. Uwe abụ na maakị ya akwụ mmadụ na-agwọla karịrị ya. Onye si na mbịa ka ọ gwọọlụ m ọgwụ ọ na-agwala karịrị ya. Kedu mgbe m pụtalụ? Ịmakwa mgbe m bidoro ọrụ? Kedu mgbe onye a bidoro? Anyway, na mo do ife a nnụ na somebody kwu na-achụ m achụ na klọb. Sọsịa ka njima na ife niile a na-akọ bụ akọ ndị ala. Ebe ka nnọma ife na na-akọ bụ ka kama na ife ọbụla mmadụ na-ekwu wepụ my family out of it. Ana m fe ekwukwu ya. Ịnwekwa ike nọdụ ebe ị na-achụ onye eze chụ n'onwe. Ọ dị ụzọ pọintị okwu mma na ejebie niile ga na m ga-eji etu onye afọ nga. Mana dịka anyị sikwa ada m anụ ọgụ ma na-edetu m edetu. Nọmba 1 bụ na-asị na ya abịarịrị test m na ga-abịa test m ka amalụ yes. Nọmba 2 bụ na onye ebe dị na-eme bụ ezinụlọ ya na ọ bụrụ m na ọnwa ife melụ nna ya na ọ bụrụ m okwu afọ edeturu edetu astọgọ ndị vidio. Nọmba 3 bụ na achụrụ m achụ na klọb na aka nnọọ ka ndị mmadụ na-agwa ya obodo ala na-apụ ife mmejọrọ kpa afa ga-abụrụ n'ọnwa ife mmadụ epeka mụ ha ikpe afa mmadụ mgba afọ na ịma na na-eleta onwe m dan. If I call your name ịma na na-eleta onwe m dan. Mba ọ dịrọ possible. Kama nsogbu adịghịkwa. Anụgo m ifu ikwu ese na imesi onye eze ife ọkwadebe ụkwara na Facebook. Ịnwekwa ike ịnọdụ ebe ị na-eme ihe ọ bụrụ gị nwa ya akwadebe ụkwara. Inwe ike ịnọdụ ebe ị ya eme ihe ọ bụrụ gị nwa ya akwadebezi ụkwara na da Facebook. Ọ dị mma na anọ m ya still ama nnọọ ife ọ ya bụ I know because ama na ego akpịrị ego nwere ike ime mmadụ ọzọ fie okwu kama onye na-ekwu ife ọ na-ekwu mmadụ akpọzikwa n'ụmụ ejima m afa. Mmadụ akpọzikwa n'ụmụ ejima m afa. Mmadụ akpọzikwa na my family afa. You call my family again. Ebere buru ụzọ mee egodo ezinụlọ gị. Buru ụzọ mee egoduru onwe gị ebere. Megoduru ebe nna gị ebere. Anyway, I will not say my mind now. Kama kpọpụta onye afọ chọọ mụ na klọb. Kpọpụta that person say na ya chọọ mụ na klọb. Chọọ mụ bụ onye eze na klọb. Kpọpụta onye afọ say na ya chọọ mụ na klọb. O na-adị ekwuzi nke homo. Nke homo agagwa kịta. Ụgwọ akwụ na nke homo ọ gana. O na-adị ekwuzi nke homo. Kịta abụzị na-achọ m na klọb. Na ndị nwa na-agwọrọ mụ aka na mụ bụ onye eze. Ọ ka m kwuo ife zoro ezo mma ekwukwa. Ọ ka m jiri maka ya lụ na anyị kwuo ife zoro ezo mma ekwukwa. Ọ chọrọ ịma ma mma ekwukwa. Kpọpụta nkịta ala asị na ya gwọrọ m ọgwụ. Kpọpụta onye afọ isi na-adịrọ mma sị na ya gwọrọ m ọgwụ ka m fụ. Kwado onye kedu aka o ji agwọ ọgwụ a.